afụlụ m nwaanyị a na-anụ mgbe m nọ skuul, so mụ na ya na-abụ wee kwụba kwụsịa. Ka anyị gụsịrị akwụkwọ mesịa first degree, anyị decide ya na anyị ga-eme masters yada na so mụnwa bulie ụzọ banye mebe megide mesie pụta nweta ọlụ na-alụ emesie nyanwa wee banye mebe nke megide mesie pụta so o nwere ọlụ pụtalụ mgbe afọ o wee si na ya ga-etinye akwụkwọ ya wee si ya na ọ dịkwa mma even na nyanwa chọrọ ka ya resign ebe ya na-alụ ọlụ ka ya tinyekwa akwụkwọ ebe afọ because na fanyele beta offer kwịghọta na ọ ga-aka mma ka fa na-abọlụba ebe afọ ọ si ya mba na ọ dịrọkwa sure na fa ga-eme ọfụma ka o si wee dị sure ya nọgodo ole ebe ọ nọ mba possible na this lady dị totally against it nyekwe n'enukwe na nọsi ya mba onye anwakwana ya anwa ya nọgodola ebe ọ na-alụ ọlụ na-alụta ego ka ya nwa jee ebe afọ ọ bụzi alụ na ọwa ọkọ or anything yọta na then he can think about that. Masị m ọkwana ahụ n'ife a bụ nne beta offer mana ifulu ihe o kwuru asesedokwa ya wee kwalụ nwunye wee bido wee lụba ebe afọ o wee bụrụ na ife niile a na-enye ebe afọ ka nke nyanwa like nya oki ọfụma mana nwunye ya gwara ya nwaanyị abatasịala ya asị ya gba nkịtị na-alụ ife a na-alụ o wee bidozie move bụ ego ịmagolo etu o si handle ego na ụdị ego na-abata na etu o si ego things ya wee mebe investigation wee jụba wee sị kedu ego na a na-akwụdo unu igwe one of her friend ya kpọrọ wee jụba ya o wee bụrụ na ife a na-akwụdo mma karịa nke na nwunye na-eme ka more money mana nwaanyị ha gwara ya ọ sị m nya wee nata wee jụba ya wee sị ya ka ihe iji sizi alụmasị ịgwara m na a na-eme eke ebe a maka m eme bịa ọsị ya na onwe ka ọdụ ma fana abụ na-alụ na the same company ọzọ kịta fana abụ ebido sebe okwu ọnya ka iji si alụmasị n'ife a na-akwụ gị ọnya ka ya ji si alụ ya sị na ya gbịa nke bụ eziokwu na ọma nkwe na ọ ga-eji maka ya gbapụta n'ọlụ chukwu nyelie ya nọla ebe afọ na with time a na-epromoti ọ na-alị ọsị m nne this lady kwechili na ama ntinye ụkwụ na that company ya kwute okwu o jeze n'ọfịs je jụọ ha ma di na nwunye ọ na-alụ n'ofu company jesie batasịa na di na nwunye ada alụ n'ofu company nọọ iwu ha kịta na di na nwunye ada alụ n'ofu company ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya na-alụkwa ihe a na-alụ na-enweta ego ya na-enweta mana ife mezili dị bụ na abatazi ya bịa ekwu okwu nwunye asị na ọma nsi otu afọ wee dụ na-ekwu ọzọ nwunye asị na ọma nsi otu afọ wee dụ and n'ife ọbụla o kwuola iwu na ọ ga-end di ya maka gịnị na ọ ka eme ka ego ọ sị na ife a na-ewute na ya mara ife a ga-eme ya na-edi ife a ya na-edie mana mba aka ya eme ọjụbịa sị ya na olu odogo ndị ya na ya na-abụ na-anọ n'ọfịs na olu odogo ndị ya na-eme ite everyday si ya ma ọkwa ego ole ka ọ na-eme ekikwen kwesị ya na ọ bụrụ na ya gbalụ nọ ihe a ka ọ ga-eme na ya ka anụghị ya ọ sị ya na ọ bụrụ na ya gbalụ nọọ ụdị this kind of man ka ọ ga-abụ na ya nwa aka ekweghị ya wee sị ya ọkwa gị nwa na-edistọbụ m na this lady ekwere apụta na skuul na-edistọbụ ya nya bịa ma ego bifo ya wee mee gị ọ sị and then gịnị wee mezie nye nwetịla other guys do attracted to her nye nwere maka na ya na-emeli ebele maka na fa akwụbago wee nụbazie anyanwa nna efukwa onyinyo ya gwesịa na ọ bụkwa na ọ chọrọ na tata ka bụkwa gboo after all na fa ka mụtara nwa ka onye ọbụla jebele onwe ọ sị ya na ọ kakwu mma ka onye ọbụla jebele onwe ndị akwụkwelie jokindio ndị amụọrọ na nwaanyị aminilie na the next thing na obugolu ụzọ serve ọnya divorce paper si ya ka aje mingoroba butigi ndị bụ klaasị ya na ya nwa abụrụ klaasị ya ọsị m nne ya wee sign ya nwa sign ya ojebele onwe ya nwa jebele onwe ya ọ sị m mana before nke eme na mgbe afọ o nwetasịrị ọlụ afọ ọfụ nne atụbalịa ime so o wee mesie pregnancy test wee dobie na washroom o cheterezi wee jebe ọlụ ya wee bata wee fịa wee welie wee zoo ya na-eche mgbe nwaanyị a gasị a na ya dị ime ihe ya fugolo anya na ọ gwara anya ruo tata ya cheketezie doshon ọ dụrụ ime bikos na o nwee one day ya o wele pad na-akwụgharị ya wee na-esi anya wee si mebi no mistake o wee wele the thing tufuo si m nne
this lady wee jebenye je nwaanyị ọzọ niadu very happy now nia amụtago ụmụ na-anọ na nwaanyị anyị lie peace. Nwunye nke hapụrụ ya wee jekwube ndị bụ klaasị ya, ndị bụ ịghọtana ndị ji ego. Ọ sị m nne na di ebigokwana kịta afọ almost 10 years na fa mụtara nwa. Wee jụ ụlọọgwụ wee sị na ọ dị ka o si n'aka na mgbe fa gbasasịa nya wee jezie eme apply na that company na ebe ọ na-alụ ọrụ ewelie n'ọrụ na before nwunye amalụ na ewelie n'ọrụ n'ọdụgo late. So ya na nwunye ebidokwe wee fụbakwa ebe afọ ịmago onufe ebidokwe kenebekwe mana mgbe o bido na-abịa nso ndị amara na o nwere ife bụ uche o ji abịali ya nso until one day o wee sị ya na o nwere ife achọ igwu ya na marriage enwekwanụ nsogbu na nwoke ya na ya na-abọbi na ọ bụrụkwanụ nwoke zuru ezu ịghọta na ife doziali akịta bụ ije n'ezi mụta nwa ọ bụgodolo ụmụ na-abụ ka ya nwee nwa ya ga-akata nwụfe ụmụaka mana ewegola anya gbuo okilikili gbuo ogige na-achọ onye ya nwere ike ịdụ comfortable to do this with onye ya dụsho na nwoke ka ọ bụlụ nyanwa ka ọ nwụọla ya nwa ọ bụgodolo ụmụ na-abụ na fa na-aba anụbugo di na nwunye mana ọ dabara alụfa. Oh yes, maybe no mistake ka family mana ajụ chukwu ya welu maka na fa anụbugo di na nwunye na ọfụgo ọtị ya before ife niile taa n'abalị bụla anwụ ise ma ya meelia ife nya yọlịa ya sị ya na ya ma mmie na etu o si wee do comfortable with die ka ọ hapụrụ ya sikwa otu afọ chọba nwoke ọzọ ọ ga-adụ comfortable with ama mmie na achọrọ ka o nwee ife jikọ ọfa na abụ again. Ọ sị ya na company nwa na-eso okwu ọkwa ịbatago na the company ya biko zike na ọsị m this lady oyọli agbogo oyọli agbede na-ayọghali anya sị ya na ya chọrọ ka ife ọ na-eme mgbe ya batara na the company bụ mgbe ụfọdụ ọbịa nọli ya n'ụkwụ ya kwuo okwu sị after all we been together before ịghọta na ya mara nọ ife a ka ọ chọrọ. This man na-anị ya kịta nwere ego nwee ife niile ọ bụlụ klaasị ọ chọrọ ọ bụlụ nwoke ofili na odogwu zuru ezu mana o nwere onye zuru oke n'ụwa. Oh yes, o nwere onye du perfect onwe ha na-asị like na onye ka o zuolu o nwere onye o zuolu o nwelili ebe ụwa ga-esi wee na-etichi gị small lesson. Oh yes, ọkwa ifo kịta condition ọ nọ na ya ike gwụrụ ụwa anụnwa this guy wee sị m jụọ unu ọ bụrụ na gị o nwere ife ị ga-eme with this very woman after all this na onye gwa ya na afa ga-agbasa na ya ma nkwe na-echekwe n'aka na egwu nwaanyị weta akwụkwọ divorce ifu na otogo hapụrụ ya sef ọ bụ na o nwere ike ichigheta azụ bịa ya oge ha ịma na o nwere shame and ọ deche ihe echewele eme. Ọ bụ na ime ihe a kịta kedu ihe a ga-akpị ya nọ ife ọma ka ime ka ga-akpị ya nọ revenge ka ga-akpị ya nọ gịnị like onwe ka o si gbapuo kedu ife a ga-akpị ya X. Anyway, it can happen but ọ bụrụ m I will not. Manụ na-eji na ife nkwu wee chọọchị maka na ife a bụ opinion m. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.